Ndị be anyị ekene m unu. Afọ m bụ Adaovedike, ada ndị Igbo, nke onye chi ya zelu. Ka ekunu mee, a na-emekwa? Biko na ụmụnne m, achọrọ m ka anyị kwuo maka iwu dị n'ala Igbo. Igbo Justice System, law guiding ụmụ Igbo. Ndị Igbo nwelu ntọala. Ndị Igbo nwelu iwu dị n'ala. Ndị Igbo nwere usoro anyị si eme ihe tupu ndị na-abata abata mebisiela anyị. Mana usoro ahụ ka dịkwa. Ihe ndị a niile ka dịchakwa. Igbo Justice System ka dịkwa effective ruo kịta. Mana ọ nọkata ọ na-adị ndị be anyị ka ọ na ọ dịrọzi. Ọ dị. Ala Igbo bụ nnukwu obodo. Ihe a na-akpọ nation. Ala Igbo bụ Igbo nation. Ọ nnukwu obodo ka ọ bụ. A na-eme ihe n'usoro n'usoro. Anyị na-azụ ahịa na-emekọ. Anyị na ndị agbata obi anyị na-emekọ tupu ha bidozie ghọwazie anyị aghụghọ, chọwazie ịnara anyị ana anyị. Ya ka ndị be anyị ji asị, ọ bịalụ be onye abịagbukwana ya. Ihe mezie o ji dịzie ka ọ na ntọala anyị na ihe ndị a niile adịghọzi bụ na ọ bịalụ be onye na-abịagbuzie. Ọ ihe na-emezi n'ala Igbo kịta. O ji dịka ihe niile adịghọzi otu o kwesịrị ịdị. Ihe niile dị n'ala Igbo a nwere ihe ọ na-alụ. Ha ncha sokwa na Igbo Justice System. Nke mbụ bụ ana a anyị zọdoro ụkwụ. Ana Igbo a dị responsible for our morality. Onye mete nsọ ana, ọkwa nnukwu ihe ka ọ bụ n'ala Igbo. Arụ anyị a dị responsible for our morality. Ahụ anyị, o nwere ihe ị ga-eme, ahụ gị alapụta gị. Asị gị body language, ahụ gị a na-ekwu okwu. Ana Igbo na-ekwu okwu. Ana Igbo na-anụ ihe niile anyị na-ekwu. Ya ka ndị nna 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 anyị ji agọ ana Igbo. Ịgọ ana Igbo bụ ha na ana na-akpakọ nkata. Ndị nna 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 anyị na ana na-akpakọ nkata. Ị na-agwa ana okwu, ọ na-agwakwa gị okwu. Ya ka ndị Igbo ji nwee ihu ana. O nwere obodo enwero ihu ana n'ala Igbo. Onye ọbụla nwee ihu ana ebe ha na ndị nna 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 ha na-akpakọ. Aja ana na-anụ ihe anyị na-ekwu. Ị ma na o nwere ihe ị ga-eme n'ụwa a, enie gị n'ana a na-abọpụta gị dị na ama nni gị n'ana, a na-agbanarị gị. O nwere ihe ị ga-eme n'ụwa a na-achụba gị. A sị ọkụkọ nyụọ arụ, a na-achụba ya ọsọ iji gosi gị na ana na-achụ ọsọ. Ị na-ege ilu ndị Igbo, ị na-aghọta nke bụ eziokwu gbasara ndị Igbo. Ana Igbo a dị pure. Ọ dị achọ ihe ọjọọ. Ọ dị achọ ka ndị mmadụ na-etinye aka n'ihe ọjọọ. Ofu a ka ọ dị n'arụ anyị maka na anyị na ana bụ ofu. O nwere ike ihe esi na-ajụ mmadụ ajụjụ kpudo iru n'ala. Ọ ma nche ine gị anya na mkpụrụ anya maka na ọ ma ihe o mee. Ọ na-asị asị mana anya ya na-akọ ihe ọzọ, arụ ya na-akọ ihe ọzọ. Asị gị body language. So mmadụ nwere ike na-ekwu okwu na-asị asị. Ị nene ka ahụ ya si eme, fụ na ahụ ya na-agwa gị eziokwu. Ahụ ya na-ekwu na ihe ahụ ọ na-ekwu abụghị eziokwu. Ahụ ya agọnahụ. Ya bụ body language. O nwere ụdị ebe mmadụ ga-anọ, ọ ihe mmadụ ga-afụ, ahụ ya achọghọ ka o tinye aka n'ụdị ya. Ahụ ya nwere ike mee nsị ọkụ akpara ya, o si ebe ahụ pụọ. Ahụ anyị a dịkwa responsible for idobe ntọala. Anyanwụ na ọnwa na kpakpando na-enene anyị, na-ege ihe anyị na-ekwu. Unu na-anya ndị be anyị chi ịgọ ọjị, a na-apụta n'ilo bịa gọọ ọjị. Ihe eji agọ ọjị n'ilo bụ ka ihe na-echukwu ka eke na-afụ ya, na-anụkwa ihe anyị na-ekwu, maka ha ncha na-anụ ihe. Ndị oyibo ga-asị gị the wall have ears. Otu a ka ihe niile ma mkpụrụ osisi ma ihe niile ekere eke na-anụ ihe. Ọ bụrụ na ịkpago ọkụkọ ọfụma, ị ga-ama na ọkụkọ na ụmụ nnụnụ na-anụ ihe anyị na-ekwu. Ọkụkọ m
ikpọ ọkụkọ afọ ọza, isi abịa ọbịa, ma nkịta ma ewu, ha ncha na-anụcha ihe. Ndị a niile bụcha ndị akaebe gị. Enwekwa ka ihe si mee n'ụwa a, ndị a niile ya agbakwa akaebe. Ị makwa na ọ na-abụ mmadụ nwụọ, o nwere na-agụ udene na mmadụ anwụgo, mana ọ na-ama ọbịa. Ịghọtago? Ịfụra na mmadụ isi ọbịa, so ọma iji gwa gị na ọ na-afụ, ọ na-anụ. Ị na-aghọta ihe eke eke n'ụwa a, ihe eke na ihe dịcha n'ala Igbo a, ifu na o nwere ebe ị ya dọjinwu. Chukwu tinye ihe a na CCTV kamera bụ Chukwu ka e na-ele anya wee lụrụ ya. Ọ na-afụ n'ife, na-afụ na nzuzo. Ndị nna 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 anyị ada anwụ anwụ o. Ndị agwa m na ndị Igbo ada anwụ anwụ. Anyị nwụkwa, anyị na-anachite azụ. Ha na-anụkwa ihe anyị na-ekwu ebe ha nọ. Na-afụgo ya ka anyị ji na-ayọ ndị be anyị ka onye ọbụla kwụba aka ya ọtọ. Anyị nwekwazịrị ụmụnna sistem, ụmụnna gbakọ aka ọnụ chịa izu. Ha dịkwa responsible for our justice system. Ụmụnna bụ National Assembly. Anyị adịghị feudal. Ndị Igbo na-emekọ ihe ka nwanne, anyị na-erikọ ka nwanne, otu a ka esikwa ekpekwa ikpe ka nwanne. Ya bụ na mmadụ mee ihe ọjọọ na ụmụnna nwere ike ịbịa chịa izu si n'otu a ka ọ ga-adị, ndị otu a ka ọ ga-adị. Ihe dịka ejie ihe dịka Enugu Ezike, ụmụnna gbakọrọ aka ọnụ sị na nwaanyị ọbụla gbaa n'ilo na-ekwe ihe ya eme ya, ọ ka na-eme ya luo taa, asụrụ anụ ọfa asụgị ya, o jebe ozugbo ozugbo. Ya nwegasị obodo dị iche iche n'ala Igbo, ụmụnna gbakọ ọnụ chịa izu si n'otu a ka ọ ga-adị. Thousands of years ihe a ka na-emeluo kịta, iji gwa gị na ike dị n'ọnụ okwu. Ya bụ na Igbo justice system bụ na ụmụnna gbakọ aka ọnụ si na ọma ndị otu a, ọma ndị otu a. Ha sị na ihe a ya eme, o mebe. Adị egbu mmadụ n'ala Igbo mgbe ochie. Onye mee ihe ọjọọ ehufie ehufu, ụmụnna bịa ehupịa. A sị na onye anyị achọrọ ụdị mmadụ, onye a na-emetọ ana anyị ehupịa. Ihe nnukwu ihe ọjọọ nwụọ, etufuo ya n'ajọ ọfịa, adịnị ya n'ụlọ. Anyị nwegasị Ntonani, ụmụada sistem sokwa na National Assembly ndị Igbo. Ụmụada dịkwa responsible for chastise ụmụ nwaanyị ibe ha. Ya bụ na nwaanyị mee ihe ọjọọ, di ya bịa kpee, ma ndị be di ya bịa gwa ụmụada, nekwa ihe nwaanyị ibe unu na-eme nwanne m nwoke, nekwa ihe ọ na-eme anyị. Ụmụada ya abịa kụzielu ya ihe o kwesịrị ime. Ọ bụrụ na o mere ya, ọ na-abịa nna ya godi. Ifugo, ezigbote nwaada emegbukwala emegbu na be di ya, ọkwa ụmụada ya abịakwa n'ọlị ọgụ gwakwa ndị be di ya n'ihe unu na-eme nwanne anyị nwaanyị adịrọ mma. Ihe acha sistem etinyecha n'ala Igbo. Ọ bụrụ na anyị na-eso ụzọ a niile, ihe na-eme kịta ama na-eme. Enwekwa nke age grade, ya bụ ndị ụmụ okorobịa na ụmụ agbọghọbịa, ndị agụana nwekwa nke ha. Ọ bụrụ na nwatakịrị adịghị ege nne na nna ya ntị, ụmụ okorobịa na ụmụ agbọghọbịa nọ n'obodo ahụ dịkwa ka National Assembly ndị obodo ahụ. Ha ya agbakọkwa ọnụ jee kụzielu nwa ahụ ihe o kwesịrị ime. O nwere ike si ya zaa mbara niile, zaa otobo ha, wee kụziere ya ihe o kwesịrị ime. Ọ bụrụ na o meghị ya, afụfụ ha ya atụ ya ehika. Enwere ike ịhụpụ ya n'otu ụmụ agbọghọ na ụmụ okorobịa. Ọnya bụkwa nnukwu ihe. Ya bụ na o mewe mmemme ma ihe ọbụla onweghị ya. Ndị obodo nwere ike jụ nri gị na ị na-eme ihe ọjọọ. Ị na-enye ha, ibute nri ha sị na ha ama nri, ị ga-eri nri ahụ sọ gị. Ya bụ na ndị Igbo nwechacha ihe etinyecha n'ala Igbo na-eme ka ala Igbo na-aga ọfụma, anyị mebisigo. Ihe dịka mmiri. O nwere ihe anyị eme n'obodo, mmiri obodo ahụ ana. O nweghị onye na-asị ya na, mana ọ na-anụ ihe anyị na-ekwu, ọ na-afụ ihe na-eme. Mmiri ahụ ana, ijezie ichute mmiri, onwe mmiri ya afụ. A na-asị ka ezi ihe mee. O nwekwara ihe a ga-eme n'obodo, mmiri ajụ na ọma nzu. Ọ nọtecha aka, a na-asị ka ekwe mmiri zobe, a na-ayọzi mmiri biko ya zuo, oju na ya dị ezo. Arụrụ na-aga n'ala na-anụcha ihe anyị na-ekwu. O nwere onye ga-eme ihe ọjọọ, asị gị na nkịta anaghị eri nshi ya. Ya bụ even nkịta ama nri nsị a, kedu onye gwazi nkịta na onye ahụ abụrụ ezigbo mmadụ? O nwere ka arụ ga-esi dị n'obodo, udene agba ọsọ n'obodo ahụ. A na-achọ udene achọ.
iche na egwuregwu. Ya bụ biko nụ ụmụnne m, ka anyị jiri nwayọọ nwayọọ nachite ana Igbo, ka anyị mewe ihe n'usoro otu ntọala Igbo si wee dị, ka o wee dịrị anyị nwa bụ ndị Igbo na mma. Afụfụ a niile anyị na-ata, mkparị a niile anyị na-anata n'aka ndị agbata obi na aka ndị onye ọbụla bụ maka na anyị anaghị esozi ntọala Igbo. Biko nụ ụmụnne m, ka anyị sowe ntọala Igbo, ka anyị kwụsị ịta afụfụ. Ọ ga-adịrị anyị na mma. Ise.